Alaeze bulo, kendi kwere kweru ebi. Nebahu kobimdi, igwe bu olile anya. Alaeze bikome wabia. Alaeze bulo, kendi kwere kweru ebi. Nebahu kobimdi, igwe bu olile anya. Alaeze bikome wabia. Akwa digi suda digi sobwa digi na. Alaeze. This world is not my home, I'm just a passing through. My treasures are laid up somewhere beyond the blue. The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. I have a loving mother just over in glory land, and I don't expect to stop until I shake her hand. She's waiting now for me in heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not
na-achọ n'ụwa moto ahụ adịgo Ezinne ebe ka ijere ụmụ ga-abatawo Ezinne ebe ka ijere ụmụ ga-abatawo Papa ụmụ ga-abatawo Ezinna m bịanụọ Alaeze bụ ụlọ Alaeze bụ ụlọ ndị kwere kweru ebighị ebi N'ebe ahụ ka obi m dị igwe bụ olileanya Alaeze biko mee ngwa bịa Alaeze bụ ụlọ Alaeze bụ ụlọ ndị kwere kweru ebighị ebi N'ebe ahụ ka obi m dị igwe bụ olileanya Alaeze biko mee ngwa bịa Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị na Alaeze nke nna m bụ Alaeze Chukwu Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị na Alaeze Chukwu N'ihi ndọgbu nke ụwa mmadụ na-achọ izu ike ma izu ike na-echere ndị kwere ekwe Jizọs bụ onye isi udo kwere nọgide n'ime ya ọkachamma na-echere ndị nke ya Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị na Alaeze nke nna bụ Alaeze Chukwu Akwa adịghị Suda adịghị nsogbu adịghị na Alaeze Chukwu Oh yes, all glory, hallelujah Ụzọ ahụ dị warara Jisike adala mba onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi ngọzi na niile ka anyị pụtara onye nọjụrụ o nwere isi n'anya n'igwe Nwa na mmụọ nsọ Amara nke Onyenweanyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ụmụnne nna ụmụnne na Kristi, otu dịrị unu Jesu. Anyị gbakọbara ọnụ n'obi ebe ọ na-adị ka anyị were aja masị n'ụwa wee rịọ Chineke maka nwaodibo ya onye nke o siri n'etiti anyị wee kpọrọ wee na-ayọ ebe ọ bụ na onye bụ Chineke kpọrọ ya ka ọ nabata ya na n'eze aṅụrị ya n'eluigwe. Ebe na-ayọkwazi maka ezinụlọ ọ rapụrụ ikwu na ibe ya ka Chineke ji n'aka ya wee hichaa afọ anya mmiri maka ọnwụ nwanne anyị nwoke bụ Mr. Ambrose Ibemesi Onwuanyi. Anaghịkwazi maka anyị nche niile gbakọtara ọnụ ka anyị soro chụọ aja masị anụnwa ọkachasị ụmụnne m ndị fada ndị si ebe dị iche iche bịa
anaghị na njamasị n'ụwa na-achụ na anyị ga-achụcha anya onye ọbụla n'ọrụ ebe o si n'aha Jizọs. N'afọ ndị ụkọchukwu niile n'ebe a, anyị na-asị nwanne anyị nwoke bụ Fada Chigozie ndo maka ụmụnne ya. A ga-eme ọ dịka ọ dị izu mana ebugo na ọ dịrị izu ndo iji kwadozi onwe anyị nke ọma maka nnukwu ihe mere omimi nke a dị nsọ ka anyị nyochaa na akọ na uche anyị mara ebe anyị si mejọ Chineke na mmadụ ibe anyị wee nyụọ mgbaghara nke njọ. Ebe ọ bụ na ịtọhapụla nwanne anyị bụ Mr. Ambrose Onwuanyi na ndụ nke a pụrụ ịnwụ anwụ, biko mee ya otu n'ime ndị nsọ gị n'eluigwe site na Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Mkpụrụ obi ndị ezi omume nọ n'aka Chineke, ahụhụ ọbụla agaghị adakwasị ha ọzọ. N'anya ndị nzuzu ha nwụrụ anwụ, ọnwụ ha dị ka nnukwu ihe mwute, nhapụ ha dị ka isi njedebe ihe niile, mana ha nọ n'udo. N'anya ndị mmadụ ọ bụ ahụhụ ka e nyere ha, mana anwụ anwụ bụ ihe jupụtara nchekwube ha. Ha tara nwantịntị ahụhụ iji were dị mma, mana ha ga-anata nnukwu ụgwọ, n'ihi na Chineke eleghara ha dịka esi elegha ọlaedo n'ime ọkụ. A narala ha dịka esi anara ihe eji chụrụ ya àjà na-arụ arụ. Mgbe oge ọbịbịa ya ruru, ha ga-achawapụta olu na-egbukesi. Ha ga-ekpe ụwa niile ikpe, na-achị ndị mmadụ. Diwenụ ga-abụ eze ha ebe ebe. Ndị tụkwasịrị obi na ya ga-aghọta ihe bụ eziokwu. Ndị kwerenụ ga-eso ya biri n'ịhụnanya ya, n'ihi na amara na ebere ga-adịrị ndị aghọtara. Okwu nke osebụrụ ụwa ka m ga-ebi ebe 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 ebe. Chineke bụ onye nche m, o nwekwaghị ihe m ga-achọ. Ebe ahịhịa ndụ juru eju ka ọ na-enye m ezumike. Ọ na-eduga m na mmiri ka m zuru ike, ka m were kutekwa ume. Kpọrọ m nri nke m ga-eri n'ihu ndị iro. Iji aka gị tee m ude n'isi, iko mmanya m ejula n'ọnụ. Ịhụnanya na obiọma ga na-eso m ụbọchị ndụ m niile. Aga m ebi n'ụlọ nke Chineke, biri na ya ebe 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 ebe. Otito na ebube dịrị gị Diwenụ Jesu Kristi. Diwenụ kwuru sị na onye ọbụla kwere na nwa ga-enwe ndụ ebe ebe. A ga-ekulite ya n'ụbọchị ikpeazụ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị asọ nke Luku dere. Ka ị na-ajụ n'ume ka ọkụ unu na-enwekwa, dịkwanụ ka ndị na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi oriri agbamakwụkwọ lọta, ka ha wee meghere ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachikọ aka. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ndị nna ha ukwu ga-ahụ ka ha mụọ anya mgbe ọ bịara. N'ezie n'ezie agwa m unu, ọ ga-eke akwa n'ukwu mee ka ha nọdụ n'oche nri bịa gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ nke atọ n'isi ụtụtụ, hụ ka ha nọ na-eche nche. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matalarị oge elekere onye ohi ga-abịa, ọ ga na-eche nche. Ọ gaghị ahapụ ụlọ ya ka onye ohi gwupuo ya. Unu ga-adịkwa njikere, n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge ọ na-atụghị anya. Oziọma nke osebụrụ ụwa. Ife ọgụgụ nke mbụ nke wetara n'akwụkwọ amamihe. Onye dere ya bụ akwụkwọ kwuru sị na mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke.
mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke, na n'anya ndị nzuzu ọ dị ka na fa anwụrụ anwụ. Ya bụ ife ọgụgụ nsọ kwuru ya tata kwuo sị na mkpụrụ obi ndị ezi omume dị gịnị n'aka Chineke. Ife ọ pụtara bụ na ndị bụ ndị ezi omume biri ndụ fa ọfụma nwụọ anwụrụ anwụ, ha dị ndụ nọrọ n'aka Chineke. Na mgbe ọbụla anyị na-afọ nọ na-akpa nkata, maọbụ mgbe ọbụla anyị na-asịfa ha yọbara ya ayịyọ ebe a tata ikpe ekpere ịyọ Chineke ka o mee ebere, ka o mee ka nna anyị bụ Ambrose soro na ndị nọ n'aka Chineke, ndị nọ n'aka ya. Ọ ya ka anyị ji nọrọ ebe a tata. Ndị be anyị, ọ nwere ife m chọrọ ikwu na anyị na ebe a tata na-akwụ ozu bụ maka na nna anyị Ambrose dị ndụ, maka na onye dị ndụ ka a na-asị na ọ nwụrụ anwụ. O nwere ndị na-amụrụ onye na-akwa bụ anọ onye dị ndụ na-abụ na those that don't exist don't have life. So n'ime onye bụ nna gị na o nwere ndị na-amụrụ onye bụ na ha. Nke a bụ nke ịbụ. Nke ịtọ, n'ihi maka na ndụ bụ isi, maka na ndụ karịrị ife ọbụla. Onye dị ndụ na-echikwada, onye dị ndụ na-abụ prezident, onye dị ndụ na-azụ ana, onye dị ndụ na-ese okwu. Ma n'ihi na ndụ bụ isi, anyị ga-agba mbọ kwanyere ndụ ugwu. Ma ife anyị ga-eme ka ndụ tọọ ụtọ, ka ndụ nwee isi. Nna anyị bụ Ambrose gbara mbọ nke ya ọbọ, kụzie ya ọfụma. O mere ya, mee ya ọfụma. Ọ bụ ya bụ ezi omume. Gịnị bụ ezi omume? Ezi omume ife a na-akpọ ya n'oyibo bụ righteousness. Ịbịa na Greek akpọ ya dịka ya. Ndị kụzie ya ọfụma n'ụzọ kwesịrị na ọ ga-eme. Tata anyị gbakọ na ikpere ya. Ife dị mma a ga-eji wee mara gị. O juru ụbọchị ị ga-anwụ, atọba ozu gị na-ekwu ukwe, ndị mmụọ ozi nke Chukwu nyere nụ ya aka. Ndị mmụọ ozi bịa afọ ife a ga-ete anya wee nyere gị aka. O nwere ndị anyị aba na-ekwu ukwe a, ndị mmụọ ozi nke Chukwu nyere nụ ya aka. Ndị mmụọ ozi bịa a na-achọ ka esi nyere gị aka, o were ebe anyị afọ, maka na o nwere ofu mkpụrụ ife ezi omume imere na ndụ gị niile. Mara nna anyị bụ Ambrose, ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị nne kwere gara aga. Anyị bụrụ otu ebere dị ndụ site na mmiri Kristi dị mmanụ anyị meriri njọ, ma site n'ọhịa o meghere ọnụ ụzọ eluigwe maka ndị nke ya. Ka anyị rịọ ka anyị niile zukọta n'ebe ahụ n'oge ọdịnihu, ihe ga-aza dị mmanụ anyị were onye n'uju na aṅụrị nke ndụ ebighị ebi n'ihu Chineke. Anya ya oge biko dị nwanne maka mgbake nwanne anyị bụ Ambrose, ka anyị na-echeta ya n'ekpere mgbe niile, na-ayọ Chineke onye ebere ka ọ gbaghara ya njọ ya niile. Anya ya oge biko dị nwanne maka ndị na-eru uju, ka ha ghara iche echiche n'ọnwụ, na-akasi onwe ha obi na nchekwube nke n'otu ụbọchị ha ga-ezute nwanne ha ọzọ. Anya ya oge biko dị nwanne mgbe niile, ka anyị kwudosie ike n'okwukwe nke ọ hapụrụ anyị. Anya ya oge biko dị nwanne maka ndị niile nọ n'ọrịa akwamozu nke Ambrose. Dị nwanne Chineke anyị gee ntị, nụrụ ekpere anyị ma zọpụta nwa odibo gị, ma nyezie anyị ihe na mgbaghara nke njọ n'oge niile nke ndụ anyị. Anyị rịọrọ nke a site na Kristi onye nwe anyị. Father, God of all consolation,
In your unending love and mercy for us, you turn the darkness of death into the dawn of a new life. Show compassion to your people in their sorrow. Be our refuge and our strength to lift us from the darkness of this grief to the peace and light of your presence. Your Son, our Lord Jesus Christ, by dying and rising, restored life. We ask this through Christ our Lord. Let us give thanks to the Lord our God. It is right and just. It is truly right and just, our duty and our salvation, always and everywhere to give you thanks, Lord, Holy Father, Almighty and Eternal God, through Christ our Lord. In him the hope of blessed resurrection has dawned, for those saddened by the certainty of dying might be consoled by the promise of immortality to come. Indeed, for your faithful Lord, life is changed, not ended. And when this earthly dwelling turns to dust, an eternal dwelling is made ready for them in heaven. And so with angels and archangels, with thrones and dominions, and with all the hosts and powers of heaven, we sing the hymn of your glory, as without end we acclaim. Holy, holy, holy Lord God of hosts, heaven and earth. You are indeed holy, O Lord, the fount of all holiness. Make holy therefore these gifts, we pray, by sending down your Spirit upon them at the due fall, so that they may become for us the body and blood of our Lord Jesus Christ. At the time he was betrayed and entered willingly into his passion, he took bread and giving thanks, broke it and gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you." And once more giving thanks, he said to his disciples, saying, "Take this, all of you, and drink from it, for this is the forgiveness of sin. Do this in memory of me." Ihe omimi nke okwukwe. Therefore, as we celebrate the memorial of his death and resurrection, we offer you, Lord, the bread of life and the chalice of salvation, giving thanks that you have held us worthy to be in your presence and minister to you. Humbly we pray that partaking of the body and blood of Christ, we may be gathered into one by the Holy Spirit. Remember, Lord, your church spread throughout the world and bring her to the fullness of charity, together with Francis, our Pope, and John, Dennis, our Bishop, and all the clergy. Remember also be mindful also, Lord, of your son Ambrose, whom you have called from this life. That he who was united with your son in a death like his may also be one with him in his resurrection. Remember also our brothers and sisters who have fallen asleep in the hope of the resurrection, and Lord, who have died in your mercy. Welcome them into the light of your face. Have mercy on us all, we pray. That with Blessed Virgin Mary, Mother of God, with Blessed Joseph, our spouse, with blessed apostles and all the saints who have pleased you throughout the ages, we may meet to the co-heirs to eternal life, and may praise and glorify you through your Son, Jesus Christ. Ya bụ Kristi, na n'isonye ya nakwa n'ime ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu nna jike niile, site n'ụwa ta ụwa niile. Ebe nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụ ndị ezi nkụzi nke Chineke wee zụọ, ka anyị were nụ nka ma obi kpee.
were nchekwube na iso na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe Jesu Kristi gwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga kama na okwukwe nke nzukọ gị, nye ya udo dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nye unu ekele nke udo. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Ka ahụ Kristi chekwaba anyị ruo na ndụ ebighị ebi. Ayọ tupu anata. Ayọ tupu anata ụdị asị ayọ maka inye aka n'Chukwu nke m maka ka nnata ụdị asị ọfụma ma arụ ya dị asọ nne nke m fụrụ n'anya rịọbalụ m Jesu ayọ ezigbo onye nche nke m ịgwa nnọta nke Chukwu. Ome nke ime ebele si n'oge mpụta maka njọ m maka mfasi. Onye kwere na m, ọ bụrụgodo na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ. Onye dị ndụ kwere na m agaghị anwụ ọnwụ ebighị ebi. Ka anyị yọọ ayịyọ. Dị nwenụ, imeela ka obe nke nwa gị bụrụ anyị akara na-enye ike. Biko meenụ ka anyị bụ ndị nke gị n'ime sakramenti nke ahụ na ọbara gị keta ndụ ebighị ebi. Ka ị nabata nwanne anyị bụ Ambrose Ibemesi Onwuanyi n'ime otu ndị nsọ gị n'eluigwe site na Kristi dị nwe n'anyị. N'ava ezinụlọ ndị be Onwuanyi, anyị na-asị onye ọbụla bịaranụ ka ha sonye anyị wee kpeelu nna anyị ekpele ka Chineke nabata mkpụrụ obi ya. Anyị na-asị unu nnọọ na ya bụ mmemme ndị Igbo si ọnụlụ ube nwanne agba n'ọsọ. Ebe unu lụrụ arụ ụlọ ụka rapụsị ebe dị iche iche wee bịa, anyị na-asị unu nnọọ n'ụzọ pụrụ nnukwu iche. Fada n'ọla anyị n'isi emume ọnwụ mpa metụtakwalụ fada, maka na mụ na fada bụ nwanne. Mama fada bụ nyanwa tọrọ papa m. Mama fada tọrọ papa fada. Na ya bụ ọnwụ metụtara anyị na-abọ. Fada nnọọ kasie obi sie ya ike.
ana m ekenekwa ndị fada ndị ọzọ ga sicha ebe dị iche iche. Ọtụtụ ndị fada ndị nọ ebe a bụ ndị si ọkachasị na ebe bishọp anyị nwere katedratikum echi. Ụfọdụ ụbọchị mfada na mama mbịa nwe echi maka na mụ na ndị parish maọbụ ebe m na-alụ anyị aka katedratikum echi ka wee lụọ arụbụ ụka wee bịawa tata. Nnọọ nụrụ nne Fada Matthew Mez, papa nọ na St. Joseph for many years. Ebe a ka nọ wee mụọ anyị aito wee bụrụ ife anyị pụta tata. Fada na Damian si Spiritan University n'Ochi wee bịa CSSP. Fada nnọọ nne ogologo ụzọ niile anyị gbara wee rute. Chineke ya gọzi gị, ịnawa okporo ụzọ ya erubekwara gị isi. Fada my classmate kwa na ọtụtụ ndị klaasị ndị ọzọ n'ọga ebe a mma ka anyị dị wee bụ na anyị rụrụ arụ anyị ụka wee bịa. And I don't take such sacrifice for granted. Daalụ nụrụ nne. Ọtụtụ ndị ọzọ sikwa ebe dị iche iche anyị na-agala anya fụcha ndị si Chago ọ dịka ma Nnewi ma ndị si. Daalụ nne. You were highly instrumental all through this period of trial. Daalụ nne. N'afọ ịgbalụ ị gosiri na ịbụ nwanne na nwanne dị na mba. Ka ezi ọrụ ndị a niile bụ ife Chineke ya nekwasị anya gọzie n'ụzọ pụrụ iche ka ọ benatala ya nchekasị n'ụzọ dị iche iche ma nye ya ndụ ebe n'ikpeazụ. Chineke gọzie ọnụ. Daalụ nọ. Anyị nọ nkụtụtụ anyị gbadaba n'ụlọ ụka ndị chọzụkwa ebe ịkwanyere nwanne anyị nwoke ugwu mgbe anyị eme ya akpati ya ebe echi 8:30 in the morning. Ka Chukwu jike niile gọzie ọnụ Nna na Nwa na Mmụọ Nsọ. Adịka Fada Parish anyị ka nna afọ na gate. Onwuanyi ọma ndewo. God bless you. Take him. Kweke n'anya aha gị na onye bụ? Aha m bụ Mrs. Nonyelo Chiamaka, Ada Mr. Ambrose Onwuanyi, nke anyị na-akwado ịkwa tata. Anyị nọ na Apex Mortuary, anyị bupụta ozu wee jee kweli ugwu ikpeazụ dịka etu esi emela onye nwụrụ anwụ. So nọ maka ya ka iji wepụta n'ụbọchị taa. Anyị na-ayọkwa Chukwu sị ka ihe niile gaa ọfụma ka ọ nabatakwa mkpụrụ obi ya n'ala ezi. Ebe anyị ma na ịta afụfụ na ibe akwa adịrọ. Chineke nabata mkpụrụ obi ya ka o zuru ike na ndokwa. Amen. Amen. Biko kọwatakara anyị ka Dadi si bie ndụ ya mgbe ọ nọ n'ụwa. Mgbe ọ nọ n'ụwa, o bile ndụ ya ọfụma. Ọra na eze na-ekwupụtakwala ya ọnụ ya
ebe ọbụla anọkwa na-asịkwa gị na Ambrose Onwuanyi bụ ezigbo mmadụ n'obili ndụ ọfụma n'obili ndụ dị mma nnomi ndụ kwesịrị na onye na-anya ọsị he mmadụ ọ ya atọ m ụtọ ka m bịa ụdị ndụ nwoke a bi anyị wee kenekwa ya n'etu o si wee zụlitekwa anyị na anya bụ usoro anyị wee na-asị ya daalụ rinne na nke o mee kasị ya daalụ Chineke nabata mkpụrụ obi ya na ezumike. Amen. Thank you. God bless you. Jisike amara ya zuru gị oke ụzọ ahụ dị warara jisike adala mba onye kpọrọ gị kwesịrị ntụkwasị obi ngọzi na onye nwe anyị mee ebere Kristi mee ebere onye nwe anyị mee ebere nna anyị nọ n'eluigwe otodoro aha gị ọchịchị gị bịa ebe uche gị n'ụwa esi eme ya n'eluigwe nye anyị tata ndị nke ụbọchị anyị gbaghara anyị mmefe anyị ga dịka anyị si gbara ndị mefere anyị ekwela ka anyị kwenye na nranye ma zọpụta anyị n'ajọ ife amen. Ka otu dịrị gị nna na nwa na mmụọ nsọ etu ọ dị n'izizi na kịta na eko niile n'ụwa ebe ebe amen. ụmụnna m ka anyị were n'okwukwe chee ntị n'okwu nke onye apọstụl nke Chineke si na ya na-atasị anyị obi n'iru ọnwụ. Ihe ọgụ nke a si na akwụkwọ ozi Pọl ga-asadegara ndị Rom. Ọ bụrụ na anyị soro Kristi nwụọ n'ọnwụ ya, anyị nwekwara okwukwe na anyị na ya ga-adịkọ ọnụ ọzọ n'ihi na anyị ma ebe Chineke mere ka Kristi si na ndị nwụrụ anwụ bilie, ọ gaghị inwe ọzọ, ọ nweghịkwa ike n'ebe ọ nọ ọzọ. Okwu nke osebụrụ ụwa. Ekene dịrị Chukwu. Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, ọ masịrị gị isi n'ụwa a kpọrọ nwa odibo gị bụ Ambrose Onwuanyi. Biko wepụrụ ya n'ụzọ ihe mgbochi ọbụla nke njọ na-eweta. Nye ya ezumike ọnụ n'ihe nke gị dị ebe ebe. Gụnye ya n'otu ndị ịghọtara. Mekwazịa ka o soro ndị nsọ gị nweta otito mbilite n'ọnwụ. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị na-anyala unu gọzie ma chekwaba unu nna na nwa na mmụọ nsọ. Amen. Udo dịrị unu. Dịkwara mmụọ gị. Masta. Jee nke ọma. Ị ga-afụ Chukwu iri na iri. Afọ nta kuzi nkuzi ndị enyi nkuzi Chineke ga-enye gị ezumike n'agbanyeghị ihe na-eme. Izuzu ike na
And in a moment like this, that your son, Mr. Ambrose, Ibemesi, will return to be with you. Pray that you grant him mercy. Pray that you grant him abundance of grace. Let the doors of heaven be open. May his soul be received to paradise. In the name of Jesus. In the name of God who suffered for you, may you be received. In the name of Jesus, you made a great life. In the name of the Holy Spirit, who sanctifies, may you enjoy the Holy Trinity. In Jesus' name. Amen. The youth can na-ayọ ka anyị na-agba mbọ ka anyị ruo otu a ịgba mbọ iru ebe a ọgodu na iruru ebe a ịnọrọ nso Chukwu mgbe ndị onye mmanụ
Odo you go. Ibo yẹn kwere bụ ana. Ibe na-akpọkwa anyị bụ ikwere ọcha. Ibe anyị bụ ikwere ọcha bụ na ana kalịla anyị umolu. But na ya gbara na Chukwu for today and tomorrow. Wee debe anyị ebe a na-agba anyị ikwere ọcha. Today ego kụzi Ọnịcha bụ ọkwere eke. But ka anyị weta n'elu proceeds anyị wetara mmadụ asị na a na-agbaziri ala because a na-akpọrọ olile ndị oji bụ mgbazi bụ na ọ bụrụ olile bụrụ onye Nsụka igo iburu nara then you can ọ ya adịkwa ebe a mana ibe edeta anya kedu ibe eji eme the youth can advise. Lada eji na-agba mkpụrụ mmiri. Ibe na ochie. Onwuanyi, ile Ebona. Ụmụ akwụkwọ ego obi. Ụmụ akwụkwọ ego ọgwụ. Ọgwụ ụmụ obi ya amasị.
the family. Tata, Ross, I'm going to take them. I'm going to take them. Yeah. Ya, betul ya.
Ambrose City. Yes, sir. Ambrose City. So, anyị ya anọkọkwa ọzọ ịnọrọ n'ọfụma nọ ya ọfụma anyị enweghị okwu mgbara odinigwe nabata anyị n'anya Kai oro na
na-asị gị jee ọfụma anyị na ụnụ nọrọ ọfụma ma ụma nwunye ọ na ntụta alụ ọ na-adị nna mma o butekwara anyị mana Chukwu masị ife niile anyị na-arịa ka ọ nara mkpụrụ obi debe ya na ezumike dị ebe ebe n'eluigwe ka mkpụrụ obi ndị na-ekwenụ gara aga ka mkpụrụ obi Mr. Ambrose ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga nyerela anyị ezumike dị ebe ebe biko dị nwere Onwuanyi chetakwa m n'alaeze gị anyị zaa nna ya. Onwuanyi chetakwa m n'alaeze gị. N'ime olulu ka m na-akpọpụ gị Onwuanyi nụrụ akwa Onwuanyi gee ntị n'arịrịọ m chee ntị nụrụ mkpu akwa m. Onwuanyi chetakwa m n'alaeze gị. Ọ bụrụ na gị o Onyenweanyị na-agụ ajọ omume ọnụ onye ga-eguzo mana ị na-agbaghara anyị n'ihi nke a anyị na-asọpụrụ gị. Ana m eche Onyenweanyị mkpụrụ obi m na-eche ya na nkwa ya ka m nwere nchekwube na nkwa ya ka m nwere nchekwube mkpụrụ obi m na-eche Onyenweanyị karịa otu ndị nche si eche anya ụtụtụ. O Israel nwee nchekwube na Onyenweanyị. N'ihi ịhụnanya Onyenweanyị dị ọkụ n'ime ya ka nzọpụta dị. Ọ ga-azọpụta Israel na njọ ya niile. Onyenweanyị chetakwa m n'alaeze gị. Onyenweanyị nọnyere unu ka anyị ya ayịyọ. Onyenweanyị nụrụ ekpere anyị ma mekwara nwa odibo gị Ambrose ebere onye isi n'ụwa kpọrọ nabata ya n'otu ndị nsọ gị n'alaeze nke gị bụrụ ihe n'udo site na Kristi Onyenweanyị. Ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị niile kwere ka mkpụrụ obi ha si ike na ndokwa nye ha ezumike ebighị ebi Onyenweanyị. Ka mkpụrụ obi ezu ike na ndokwa ndị ga-enye aka wee bụ abati bịa mkpụrụ ya tinye na moto ka anyị kpọkọbesịa nụ. Alaeze nke nna m bụ alaeze Chukwu. Akwa adịghị, sụda adịghị, nsogbu adịghị na alaeze Chukwu.
soft as the voice of an angel reading a lesson. Onwuanyi na papa anyị bụ Ambrose Onwuanyi mmiri nsọ a na-echetara maka baptizim anyị nke Pọl asọdere banyere ya sị anyị niile mere mmiri chukwu n'ime Jesu Kristi na mmiri chukwu wee banye n'ọnwụ ya bụ ejikọtara anyị na ya site na mmiri chukwu ya bụ dịka Kristi si n'ike ebube nke nna bilie n'ọnwụ otu ahụ ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkọkwa n'otu oyi nke mbilite n'ọnwụ ya ka anyị rịọ arịrịọ onye nwe anyị dị ume na-arịọ ebere gị were obiọma nara mkpụrụ obi nwaodibo gị papa anyị bụ Ambrose Onwuanyi.
anyị na-anabata etiti anyị nnukwu nna anyị nnukwu ụkọchukwu anyị Eminence Peter Cardinal Ọbaleke kele n'etiti anyị na-anabata ndị fada niile n'okpuru ndị mmụọ n'etiti anyị emesịsị anyị na-eweta anyị ka ọ rapụ protocol na kita anyị na-ayọ anyị obodo anyị gaba
maka nwanne anyị na nna anyị bụ Ambrose ka o wee keta oke n'ihe nke mbilite n'ọnwụ Kristi babata na ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Anyị arịọ biko dị nwayọọ.
site na ya igwe aka ndị mmụọ ọbụla nwere edegede n'ihu eji esekpụrụ ebube eze gị anyị na-arịọ gị ikpe ka anyị si ebe ụlọ anyị na-eme were ụgwọ na-ahazi ebe ejikọtara ya na nwa gị oyiyi ọnwụ ya mee ka ya na ya bụrụ otu na mbilite n'ọnwụ ya. Chetakwazie ụmụnna anyị ndị chekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọpụta ha na ndị ọzọ niile nwụrụ anwụ niile nke ihu gị. Anyị ayọ ka imere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstụl dị ngọzi, na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa ka ụwa keta ebe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị ebube site na Jesu Kristi anyị.
Aku dulu kok online waktu itu
If gratitude is very necessary. Mgbe ife mere papa anyị mere o nwere mgbe olu ọ sị m na ife nna m Chukwu bụ ndị mma ka anyị jiri ọkpa nna m aga ije na m na-ejesibe ndị niile anyị rụrụ nkwado n'ụzọ pụrụ iche iche na-asị ya na ọ ya leta na mmezu. The last check-up ọ gara ofu n'ime ndị dọkịta mere surgery, he went through about 5 surgeries. Ofu n'ime ndị dọkịta mere surgery wee bata onye mkpọrọ na-asị ya, do you remember this man? Ọ sị ya mba. O chetara onye o tie o sị ya na nwoke a mecha survive ọ. Ọ sị ya yes. Now ọ bụ papa sị ya yes, I survived. Ọ sị ya thanks be to God and you will keep surviving. Just 10 days after that, the story of his survival ended. Mana, our joy is that we gave him everything possible. We made effort to see so we gave it to him. And I encourage you, when you take over the journey of Populia, Eliaka, Audianso, Cassioli. He suffered great pain at the time, but in the presence of people, he was always saying, thank you, thank you, thank you. It was all through life of gratitude. We thank God that honors him. Ọtụtụ ife ndị ọzọ ma anya dịba ife anyị na-ekele Chukwu na obi dị ya gbaa ebe ọfụma. Anyị na-amụma anyị n'ụzọ dị iche iche ka anyị na-esikwa otu a na-agba ebe. I also thank the Cedars Group of Schools. Mgbe ife a mere, the management of that school kept on doing everything possible na Ambrose oge ọbụla. Ọ nọ na service ife a mere, ọ ka na-akụzi na school a, and this school kept on paying him. Ọ bụ na ọ nọzi nọdụ n'ụlọ ọ na-eresara ọ na-asị na ego ebe m na-echepụta akwụkwọ ka m na ebe a na-enweta salary. The management of that school, you have preached a great gospel that he has carried to the world beyond this. Chineke gozie unu, and I pray that that school shall prosper and it shall go into greater heights through Christ our Lord. Ana m ekelekwa ndị semi-girl group of schools where I work presently, the teachers, the management, ụmụ bịara onye ọbụla dupụta daalụ nnọọ. Ndị ọzọ siga na-eri n'ebe ndị ọzọ dị iche iche wee bịa nnọọ. Chineke gọzie unu. That appreciation my dad desired na onye ji obere wee gaa n'ụlọ ndị niile anya nkwado ma ọ mezuozi. Anyị na-ekelezi unu. The different groups, different families, different friends that came through when he had that accident. We thank you all your support, all those sacrifices. The Lord will reward you greatly. I also thank Mother of Mercy Girls Secondary School. I watched them 3 years ago. Today, however, sisters, no. I want to go now. They did it in the parish streets.
ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere gara aga ka o gosi ebere n'ime nke ọ ga-eme ya. Nwanne anyị a bụkwa onye ji gbapụta, onye akwụkwọrọ oji, onye mekwara ka ya na nna dịkwa na mma, na onye bụkwara n'ụba nka ezigbo onye ji atụrụ. Ka Chineke mee ka onye sonye na nnukwu mgbakọ eze ahụ onye ebere na nwere nke enweghị
Onwuanyi Jesu Kristi ịnọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu ahụ gọzie ili ndị niile wee si otu ahụ gọzie ili nke ndị niile kwere na gị. Ya mere ndị niile ahụ ha nọ n'ime ili ji nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilie ọzọ. Biko mee ka nwa odibo gị bụ Ambrose nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa ka ọ nọrọ na ruo mgbe ị ga-ekuli ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o nwee ike iso ndị nsọ gị n'eluigwe ebe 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 ebe. Na ọ na-achị n'ebe nke o si pụta. Anyị na-eme nke a n'isi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọkwa nwanne anyị Ambrose. Kristi bụ onye nke mbụ si n'ọnwụ bilite. Ọ bụ onye nke ga-eme ka ahụ anyị a dara ada gbanwee wee yie ahụ nke ya bụso ihe. N'ihi nke a anyị na-etinye nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, meekwa ka ahụ ya bilie ọzọ n'ụbọchị ikpeazụ. Onwuanyi mee ebere. Kristi mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ọchịchị gị bịa, ka eme uche gị ka esi eme ya n'eluigwe. Anyị taa nri nke ụbọchị anyị, gbaghara anyị ekwela ka ikpe na-anaghị ma zọpụta anyị na nchebe. Ekele Maria, ijupụtara na gracia, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'ikpere niile, ọ dị Maria dịka ezigbo anyị mekara ekwela ka ikpe na-anaghị ma zọpụta anyị na nchebe. ekele Maria, jupụtara na gracia, usekwu a nọnyere gị, ịdị ngọzi n'ikpere niile, ọ dị ngọzi n'afọ ekpuchi ezi. Maria dị asọ ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị ekwenụ gara aga, ka mkpụrụ obi ha zuo ike na ike Onwuanyi, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe, otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Nyefee ezumike ebe ebe Onwuanyi, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Ekele Maria, otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Nyefee ezumike ebe ebe Onwuanyi, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe,
Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Ka mkpụrụ obi fa zuo ike na ndokwa. Onwuanyi na-abịara. Ka anyị kwa ịnụ na Paradise nabata nwanne anyị Ambrose n'eluigwe. Anyị arịọ gị Kristi. Nwanne anyị na mpa anyị bụ Ambrose eze oriri nsọ nke ahụ na ọbara gị were zụọ ya ka ike ya oche na nnukwu oriri nke alaeze gị. Anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim wụchapụ nwanne anyị bụ Ambrose njọ ya, tekwa ya mmanụ nke nzọpụta. Onyenwe anyị nye ezumike n'etiti ndị nsọ. Anyị arịọ gị Kristi. Anyị nọdụrụ n'ihi ọnwụ anyị nọ n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ, mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị na-arịọ gị taa site na Kristi Onyenwe anyị. Nye ya ezumike ebebe Onyenwe anyị, ka o zuo ike na ndokwa. Ebere maka ndị na-eru uju anyị na-arịọ o Chukwu, ebe anyị na-agba akwa akịrị maka ọnwụ nke nwaodibo gị Ambrose, anyị na-arịọ, anyị na-echeta mgbe niile maka ụbọchị ọnwụ nke anyị. Nye anyị gọzie gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịdị na-ebi ndụ dị mma mgbe niile, ka ọnwụ mberede na ọnwa kwado ya kwado ghara ikwudo anyị. Ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị, ka anyị nwee ike iso banye na aṅụrị ebe site na Kristi dị nwe anyị. Maka onye nwụrụ anwụ, ka Maria nne nke Chukwu, nne dịkasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uju, ranye n'aka nwa ya mkpụrụ obi nke nwaodibo ya Ambrose, onye nke hapụrụ ụwa nke a, ka o site n'ebere nke ya dịka nne wee nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe dịrị na ya efe ebe. Ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Nye ya ezumike ebebe Onyenwe anyị. Ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe, ekele Maria, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe, otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Ambrose na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga, ka mkpụrụ obi ha zuo ike na ndokwa.
Nkwele ekele m unu. Nkwele ekele m unu. Ndị mmadụ ekele m unu. Sewulian ekele m unu. Sewulian. Anyị maara n'ụlọ ya aga. Nwanne anyị nwoke kwesịrị ike n'ebe unu. Ọ bụrụ ndị ọ nwalie ibe ya. Unu na-abịara ọmụna ejide ụgwọ. Unu na ya megidetara ụwa baa na ini. Ọsọ n'igwe a ka ọ na-agbapụ wee nwee nsogbu o nwere. So na anyị si unu nọ, nwere unu ga-ala si unu nọ. Anyị na-ekwuru unu oche. Unu nwee nnọọ oge imesi ka unu si eme. Bụrụ abịa, bụrụ ijele ka unu eti. Anyị unu nwee taịm ime, unu na mmadụ anyị azọrị azọ. Maka ebe onye kwụ ya megide, akwụsie ike. Asụ na onye jisi ike o megide. Ekele unu! Oche ndị m nwere dịkwa vakant. Oche m nwere ka dị vakant. Biko ndị ndị bịa nke a bụ ndị nna niile na-akọ ụka Katọlik na Nkọlezu n'aka nke isi ọnọdụ anyị bụ na St. Florence Parish. Late Ambrose Onwuanyi was the former chairman CMO Amuche. Was the former chairman Amuche Catholic Community. So now, in fact, Ambrose amazi college machine anya ejibutibwa jibutama manona mvuko sile tata mose atola nya bro ibo na ma butife oblo nya zo dine oye butibwa oya chitakwa oye je no ro boy mana tata odinezi afoto eje butibwa afoto eje chitakwa odiko no ngoro se mmadu amuchi belu na begwo ndi na do ka Catholic because now onya anwa Catholic community amuche dile se chonya no to be fe itie na committee because all the maka agbalo mada kebe itie na committee o kan na nya na organize ba nya o kan na o de problem na eme ya be chonya hierarchy convention na last he was the chairman very active and the more about agree nezi was the chairman ona senso sasa ne nezi o very humble and normally if on them. So I was in a year, it was in a day. I go in a quack. May if I perceive it, you are sitting. So no one can get a better. Can one papa? Emana, you can name. I can remember you are. I am one of the message. I am one of the message. So now, in all of wherever. Don't go at the women you want. When I cross in at the MSI and the so not your one. I put my idea. I can never know. Yeah, oh my God.
Ushenika. Ana m aga na-agụ ya mụrụ nna m na-agụ ya mkpele kedu ibe eji mara kedu ibe eji mara ọ bụrụ anyị nọsi were ya mara ọ bụrụ eziokwu si were ya mara kedu ibe eji mara mgbe agbaala nwanne anyị nwoke aka ebe oyibo na-eme ụlọ ọnwa mmadụ nwere ebu usoro nọ n'isi na-atụ elu ibe anyị nata mmiri kwụsị onye nọ nga na mgbede abụọ mana mgbede niile anụ ya maka ọ na-eje so na anyị kene unu ọ bụ na anyị eji ọkara wee jepụta igbo ka anyị kpọba ma unu mezuelu ya iru ya maka onye na-eji akwa mara a na-akwa akwụ ya ọkwa ka o si onye na-akwa mara a na-akwara ya kama mmiri ya tochiri mbosi ala ezu onye kwadosi ọkwatuo ọ dị so biko unu bụ ọrụ anyị tinye a na-enwe anyị ma ọ na-eke na meshin anyị na-agba mkpụrụ kama ka eze ndị ọkara ka eje biko ndị anyị nọ ebe a bupụtara na anyị ebe ndị ama uche ọgụgụ na onwere ebe nke anyị gbasaa ka ndị mmadụ kwaba ozu ha biko ndị ama uche Catholic Community bupụtara na anyị ebe a na-enye ndị ụka otito dịrị Jesu Kristi anyị nwabụ ndị Ori Family Parish Otoro Nnewi ebe ahụ ka nwa nwoke Father Paris about 3 years ago so anyị nụkwa na papịa nwụrụ ọmasị anyị nke ukwuu na anyị ka anyị sikwa ọnụ because if one metaliano metalani at the same time so I ka esi onu ndonu kalo n'obi na agbanne obere na ga akwu ya so na wo ife na-aga otu kwesịrị nụ anyị na-asịka Chineke anyị nọ n'ụlọ ka na-agba aka ebe n'isi nna anyị pa Ambrose and ya gwara anyị n'ọnụ mmadụ ka ọnụ mmụọ ife ha na-ebu n'ụlọ ka eziokwu ekpere anyị bụ ka Chineke nara mkpụrụ obi na ndokwa n'aha Jizọs ka mkpụrụ obi Ambrose ka mkpụrụ obi ndị na-ekpenu gara aga ka mkpụrụ obi azụ ike na ndokwa Jesu merụ ya ebere parish anyị bụ parish para anyị anyị ụbọchị unu na ya na-eme ọfụma n'ọjụrụ akpọrọ onye kelike unu ya bịara emere ọfụma rụbere aka ya je mba ndị ahụ ọkọsị ndị anaghị ka ọ na-aka ụka ma oyi na na chi mana mgbe agwa anyị dị ka agwụrụ asa mmiri na asa mgbe abịa ụbọchị unu na ya daalụnụ daalụnụ ọbịbịa unu na ụlọ ya bụ ike abalị enweghị ya mere daalụnụ Fada Onwuanyi achọrọ nnanụ n'ise m na-asụrụ ụgbara iwe n'aka chọọ otu dịrị Jesu abụ m ebe a n'afọ ndị ha na-aka na Felix nwanne anyị nwoke chigoro Fada 2026 from Nnewi Diocese anyị si ka anyị bịa begitere ya akwa ụlọ ọ tere na eri mgbe nna anyị ukwu maka papa Fada papa ofu Fada bụ papa Fada mmadụ niile mama ofu Fada bụ mama Fada mmadụ niile Fada niile anyị si ka anyị begitere akwa ụlọ na-asị akwa ụmụka sie dịka anyị na-agbakwasị ya ka kpọsa ya mkpụtara anyị ụlọ ka ntụkwasị obi anyị nwere ebe malite n'ọnwụ dị bụrụ nkasi obi ya n'ụlọ so Fada n'ụzọ pụrụ iche ana m etinye aka n'obi anya ma ndị na-efe ibe aka na-etinye n'obi ka ịka n'obi atụlisi ọgị ya agwazili ndị ezinụlọ ọkachasị n'ebe ịka n'obi ya bụ so that looking up to you they will be duly consoled in Christ ihe anyị ji were obi ya ihe anyị nwetara iji were tie nye aka n'obi ụzọ pụrụ iche dịka nkwekọrịta anyị si were dị Jesu
unuchi jeni ka unuchi na ya dịrị unu mma nọ na nke nkesa nne fada yes and I get more for Ambrose, mana ụfọdụ si ebe dị iche iche ị garịta n'ụbọchị tata ka anyị bịa sonyere nwe nke ụbọchị tata mbụ anyị na-asị nwanne anyị nwoke na ezinụlọ ya mama ụmụnne ya ụlọ kasị obi ma na-ayọkwa Chineke ka ọ nabata mkpụrụ obi papa anyị Ambrose na eze ya ka mkpụrụ obi ya na mkpụrụ obi niile mgbe gara aga anyị na-asịzi ụlọ ka ụlọ ụta sie na-arịkwazi Chineke ka ọ nọnyere ụlọ na akwamozu anụmanụ ka a malitegoro ọfụma ka anyị na-aga eme ebe a n'ụbọchị nke tata ka ọ gaa ọfụma n'afọ ndị spoba ndị na-ebe anụmanụ na ụmụnne anyị ndị na-anọrọ ebe a ka anyị jube na-asị ezinụlọ ka tinye nke a na ihe a na-eme so anyị na-ekene ụlọ na-arịọ Chineke ka ọ gọzie n'ofu n'ofu site na Kristi onye nwe anyị amen.
ya kuwa da nare ba ma kaya goto da mata
nnọkọ m ọ ya na n'isi ala ya na anyị si Emeka Okonkwo nwafe n'aka mmiri ndị ọba nọ anyị kedu mmekọrịta ọgụ Father,
so that your brothers will stay Mr. Ambrose Ibemesi Onwuanyi bụ ezigbo mmadụ na-ekote anyị anya dịka nna onye ka anyị ji wee kwado kemgbe mgbe ahụ wee n'okpuru ụtụtụ ka kwuo na anyị ga-anọgide n'udo anya ya na-achịkọta gị isi ya onye nwe anyị kasị elu n'aha Jizọs. Ọ dị ka m mere akụkọ eziokwu Nsidas himself. Anyị maala n'ihe dị mma na-achọghị ya ibi ya. Anyị maala uru ya anụ ya kemgbe n'ọnwa Ozodine nnụnụ ya wee rue taa na-arapụrụ ọdịmma nnụnụ ya. Ọ bụrụ ibe dị m anya maka na anyị maala ọ bụrụ ibe anya m isi n'ebe ọ bụla o jee ọkasị ife gbasara nkụzi o weela amamihe Chukwu nyere ya na-enyekwa ndị ọzọ. Ọ bụrụ ka anyị kwuo ya n'ọnwụgo n'unu ketara oke unu ji dọnọ ọ bụ na Ambrose Ibemesi bụ azụ ọ dụrụ mma inye mmadụ anyị nwa bụ ụmụnne ya ibe emere anyị kama na o nwere ibe anyị ga-eme n'ọbụ osisi Chukwu wee si na-eme anyị so unu ndo maka oyiri a na-eyi agụ ịbụkwa onye ya dị ka ya ya adịkwa mana ya eme mbọ mbọ anyị so unu na-edi anyị na-edi anyị na unu ka bụ
Ambrose, Onwuanyi, Ambrose,
na ọ kụziri m ụmụeri a bụ ebe wee to ndị ụmụeri mgbọgbọm ebe ekele nọ gọọmenti injinia daalụ na ezigbo ọrụ ọma nwanne anyị nwoke ncheta akasị ọ ma ndị emesi ha chetara ọ gabere ọ bụ inye onye basụ ọ bụ ụmụ ike mana onye mere cheta onye ka ọ na-abụ ndị mere ya chetakwa ebe ị kwudoro anyị mmadụ ya kwudokwuri ebe niile usoro gị ibe mmadụ Over the years, Onwuanyi Ambrose, I am the first principal of the school. After retirement, the second member, Onwuanyi Supply, I know for your FITC. I'm a category. I am the present one. Ọ̀sán mgbe ọ kụziri na skuulu ebe na ọnwa na mgbe agha menye ezi dị n'ime ọnụ na-echeta ọdịmma ụlọ ya nwere ekele m nọ biko ndị nọ n'iru ụlọ ndị St. Williams anyị emeresigo ife asịka ekele ọbụlịkọlị ụlọ anyị jisikwa anya na anyị gbabazi ọrụ igbochitezi ndị ya ebe ahụ ọmụsụ dịka enye ndị ọzọ megide ka o nwee ike ịbịaba a na-aga akwasị ya ndị ụlọ si na akwasị ya gbochasị ya megide ya so ndị ụka emechigo ndị obodo hazi aka ọyazie ndị ama ya so na-asụ daalụ mmechisikwa ike onye ụgwọ ekwu ụgwọ nke onye nwanyị ọrụ ume ihe niile ume ịkpata ego onye nweta ije onye dị na Chineke n'aha Jizọs. ndị St. William anyị kene unu mana ọ dịkazi unu ọsịsọ nwanne anyị nwoke maka na ọnwụ unu ji chọta unu birapụzi anyị wa apụma o si ana ma ọ bịa na ya nke unu oge o si ana unu na-eme ka unu birapụzi anyị n'aka egwu ndị mozi na ọkanụfa na-ekwasị ata o wee jekwu ndị mozi anyị na-achụ n'ụlọ achụ n'ụlọ ya nọ ogo na emere otu na-anụ aka ebe a na-agba mama ya agbakwa n'isi unu n'ofu maka na anyị adị n'ụlọ nke ọdụotu otu ibu n'aka ebe a na-agba n'isi mmadụ na nke anyị agba n'isi ma achọ onye nwa abụọ anyị kene unu anyị na-achụ na-achụ na ahụrụ unu ozu nnọnụ ndị ọgọ ogo kwesịrị ndị anyị nnọnụ ụmụere anyị ekele unu daalụ ndị kwu n'iru unu bụ ndị ọgọ Ugo kwesịrị ịkwọle ọgọ Ambrose so anyị nụrụ ihe mere bido mgbe a na-atapụta isi ọnụ maka na a sị na anyịkọ mamịrị ọnụ gbawa anyị wee na-asị ka client ga-enye anyị date wee ruo anyị wee zukọ wee sị na anyị ga-aga dịka ofu ụmụnne so anyị ma niile dịka Ugo wee ba ma ndị nwunye anyị ma ndị ụmụ anyị ma ndị di anyị ma ihe niile so anyị wee sị ka anyị dakpọ ọgọ anyị so anyị ji ihe ndị anyị wee siwa ụlọ ndo amụrụ ọmụmụ ọkwa na anyị maka ọ mekwa so anyị da ka anyị soro unu wee mee ihe ebe esi esi daalụ
Otodli Jesu. Tuna akano. Nde usukuzi ya mwa nke nke pasazero. Mna fada nkebwa. Mna fada dalo. Ongebu mna fada nkebwa. Kai kana fanya ile kapuka. Elimu gani? Fadanga. Mna yona kapuka. Elimu gani? Makosa kana fada ndoka. Dalu. Dalu. Ono yetu ni yeah, Mike. I didn't go on with you. Yeah. I'm
Onye nwere ife a bụ ọgọ
Kai, we are working for Gongo Kai. Oh, my brother. Nani Abakologo. Oh, I see the family with the Ibo Docos. I said, Amayago. Why the no Kojori Jebe Bulito? We put I the sorry. That's the end. Unu baby. If I'm not even with the lie, I'm the Pula. Osamese. Come out there one. Olilina Makelo no ma. So, that's the end. I Aqua. Don't my hour. The girl to have become a Cassian. Oh, when I shoot Cassian, you. Oh, you can have nah. Oh, you can have some nah. Go to the Asale, or go to me. Ah, the where I call Bopua. If you talk to some other good, I am that. Go to Talon. Ọnwụ bụrụ ọ bụrụ na adị mma anwụsị apụtakwa ọ na-adị mma otu maka anwụgo ka mma were anya na-alọ ndị mmadụ ma ndị ya abịa ndị ya na-abịarụ ọwa bụrụ na ya amakwa n'odi ntu a this family is my family too. My person, because not the people in charge. Thank
Thank you.
biko